ADE. Where no mukem. Nde kam jogu. Atụmatụ mbinye aka n'akwụkwọ vote. Ị tụrụ vote. Ị nwere voter card. Enwere m. Ndị ya mere. Enwere m ehi ahụ ka nwanne m ahụ isi m ga-aweta ya n'ụlọ. M gara m ụlọ m gbawa ọzọ bịa weta. Ana m abịa ya sị m mbịa m ọbịa m gwere ya sị ya nga. Ya sị m na ndụ na-ede akwụkwọ. Ndị na-ede akwụkwọ emeghị ngwa ngwa ka mmadụ mee votu la. Ya abawa. Ndị na-ede akwụkwọ ọba. Otu nwanne m ga-agwa ha ka ha mee chari ka m mee ngwa ngwa laa. Ọdụ nkwa ha kwere gị ihe. Ndị nsị gị bịa tụọ votu. Ọ nwanne m ka m na-agwa m. Ọ sị m tọọ mbọ atụcha votu. Ọ dị ihe ọ na-enye m. Ọ bụrụ 100 ma 200. Ọ na-enye m ewere gaa zụrụ ihe. Ọ dịkwara nke o nyere gị? O nyere m 200. M kelee ya ụka. Ndị onye tụọrọ la nke prezident onye isi ala. Ọ dị onye nke m tụọrọ. Ndị ahụ onye ọrụ. Ama Sọnde. Ọ dị nji. Ọ bụ onye Sọnde na-asọ isi ala. Ọ dị nji ka ọ dị. Onye nke adụ nji. Chere m abịa. Edushola isola ndị ntụọrọ Tinubu. Nwoke ahụ ndị o mere gị ile eji nji. Ị tụọrọ Peter Obi. Lele ihe nnụrụ nwa. Gaa ihe tụdo votu aha atụdo. Ọgụ mere. Ihe votu nji mebiri. Chọwa ọha ịla akwala m. Ihugo. Ndị gwara ihe ị ga-eme nwa ma chụwa gị. Ise gị zuru ohi. Ya ahụ ị ga-anara ego ga tụọrọ nwoke ahụ leji nji. Ịtụnara nwoke ahụ leji nji ekwesịghị nyere 200. Ndị ekwe isi. O kwere gị nkwa. O kwere m nsị m mgbe emechaa votu. Ahụghị m ya ya asị mụsị abịa gosi m mụrụ ya ruru uru na họlụ Ngwa. Thank you very much. Viewers all over the world. So now I'm gonna ADE. This man is called ADE. Yes, he's saying I'm his good brother that never wants anybody to hurt him. So he said the APC people gave him 200 to vote for a black man that is dark, that look like him. So you have already known that what we are saying about the rigging of the election and buying votes. Even ADE, of all people, could still know that he was paid 200 naira. So, but obedience paid nobody, and we all came out and voted, and we want that vote to count. Listen, we want that vote to count, and it must count, because we are going to the court to make it count. And we also are going to make the court to work. We are fixing Nigeria. We are fixing the court. We are going to fix everything fixable. Even Ade will be fixed. Yes, Ade will be fixed. At least he can change his cap. He can see what the APC government have done to him. So we have to rebrand Ade. Ade is a picture of the old Nigeria, and this is the picture of the new Nigeria.
Thank you very much. Ndewo.